I'm government official. That was people that have a time. Oh, wait to say Imo iwo nyashi. Ugbu a ka na-abịa. Ngo a the last person ga-asa ga n'azụ. Maka Chineke asa gị busa ma asọ ọnụ gị n'ọgbọrọ ka na-echiche na-atabedo ka mgbe ụkụtụ. Gị busa ma mmiri mamịrị na mbụ na kọpụ nga n'oge gị ji esa ahụ. Chineke kpọ. N'azụ ka m ga-ebu m ụzọ asa ahụ nga ka nkwa. Mwaka jaha na ataishi. Yataishi chile na asam ke mulazo. Ambulance bula kwa ga. Imo. Imo. Biko ejima Chineke na ayo gị o nna. Ọ bụ na memego gị hojo before gbaalụ. Enwelu m client na-eche m n'ime ụlọ. Biko o ka nwike salụ je ma attend to him. O biko kwa nke kwa lecho. Mgbe ndị ahịa na-erecha na mgbe na asachi na ndị ahịa erechala. Anya bịa lecho. Nne. Ima kwa le tonda na da ga chapule ahụ ndị bịara nga m na ha nọ na drag lines. Imagine. Ndị ama mgbe m jiri pụta nga abịa kra line. Anya sigida. Lele na okoro lele ndị ji mbe na abọbịara nga anọchiri m ụzọ. Chai. He nọkwa n'okwu a. Ọ na-amarala ma gaa ụmụ onye eziokwu. Nne m. Ụka m na-akwụ ọtọ te kwụrụ ka siga. Alagide m ịta ashị. Gị lee anya. Kamgbe amgbe ime mara awa. Nwụrụ ọkwa n'aka bịa nga. Ka anyị gaa ihe. Ọwụdụsụ ọwụ onye nsogbu. Nna m. Nne m. Ị ga agha. Agawala m aka. Go. Where didn't want to away. Anyhow, who is this Nagala monolith? Ogim, the end. Achogamo. Ngunu na every morning na poa. Ogula mi ke no na ya da agulam. Biko hen chog egwa gị biko kile mi ge enyere m aka chọta ọrụ ebe na arụ. Ya bido onye na-anya ụgbọala na onye na-asa na efere onye na-ama ọbụala biko ike no na ya da agwụgo m. Cherekwe. Ị na-achịkọrọ m na inwedo ọrụ ebe ị na-aga ọrụ n'ụkụtụ. Gị bịa m na ga nọ n'azụ onye ga-ebu ụzọ asa ahụ. Gị bịa na-enye m instruction n'ebe m chọrọ ibu ụzọ ahụ gawara ọrụ gọọmenti chọrọlachi ga m n'aka. Iwe gị dajọ. Ọ maka ịsa ahụ isi ọtụtụ amana ma ọ nọzi n'ọbara m. Iwe gị dajọ. O ịsa ahụ isi ụkụtụ nọ n'ime ọbara ṅụ. It runs in my vein. Very soon ọ ga-run into your toilet. Ga-enyepụ ya na shi. Ihe na-emegbukwa ego ụmụazị ibe gị. To make money na run into their blood ke go wait ahụ. Mgbe ịsa na ahụ nna bụ ole nne gị kọkọrọrọ m. Iwe gị dajọ biko just. Ya obedi n'ime ụgwọ ọnwa m yiri 10% biko ike m na ya dagwugo m. Chai. Biko. Ebere gị emegbuole m gị. Nwetabedo ọrụ enweta ike ụgwọ ọnwa. Kiliwi Nwachukwu. Sorry. Atọ Nzeribe. Bishop n'ọzọ obodo. Nwoke na-eke ego ji moto eme ọgụ ndị mmụọ fọrịkwa gị. Mụ na gị ga-abịa ịrụkọshi n'ọfịs ị ga-abịa ime mọb. Mọbụ pụ m ọrụ m n'aka. Aga m atanụ gị iburule mọbụ n'isi. Iburule mọbụ n'isi agaghọzi etu ebe ị ga-eji isi ga-eme mọbụ. Nwoke isi aja ka aja. Sorry. So enye gị ọrụ n'ọfịs ugbu a gị mala na ndị ọfịs anyị eruwe isi. Ọ maka isi a. Ya maka isi isi m laa ya ugbu a amaala ya. Isi m jelawa ya. Ịgwa m na ị ga-enye m ọrụ na m laa ya. Oh. Wrong boy. What an obedient child you are. Okay, I'm just pom shine nwe ọrụ shine n'ezinụlọ. Buo no fokoro buo no fo bread nkate. Bread abra mini. Come on job ụmụazị ibe gị chọrọ n'aka gị nwoke. Just imagine me. Get out. Iwe gị da biko ebe di cleaner. Enwe na-agba Imo ka help me.
Chai, isi achọrọ gị nwaanyị n'ala. Ọ na-ekonye bara ị na-akọ nwaanyị na-akọ ihe gbasara nwaanyị. Ụmụ nwaanyị ọbara uru. Ịnụkwa gị, lekwe gị. Ụmụ nwaanyị abaduru ọkwa nne. Ụmụ nwaanyị abaduru isi n'eluigwe daa. Ọdụ nwaanyị mụrụ gị. He bred gị na-agwa gị ugbu ose ụwa taa. Irube ilu nwaanyị. Chekwa agwa gị. Every Sunday na chọọchị anyị. Ụmụazị ibe gị na-eme child dedication. Ụmụazị ibe gị ma ndị ka ị tọrọ atọ eme ha child dedication. Nwunye ha lụrụ arụ mụrụ ha ụdị ndị wetara na agara ọjọọ. Gwa m na ị na-achọ di. Ịgwa m na ị na-achọ di m kpọtara gị ndị enyi nwoke ndị na-abịa nga ka ịchọ m were mkpọba m na ru nye m. Ebe shọnwara na-agbanwe ṅụrụ kai. Ka m sị m na-achọ di asị m sị etughị m bolombolo. Etughị m bolombolo. Mụ a bolombolo. Lee m anya na mkpụrụ anya. Eyiri gị onye anya na-arụ ha mma. Ndị eji aka ịga n'ụda ka onye dị ote. Lekwa disable. I should look into your eyes. Nnele gị na-ele onye ọzọ. Sexy guy. Sister Maggie, gawa. Ga-ajụdo na Regina Askia. Ọgwa gị ihe anya ya wụ. Ọrụ ihe anya nwụ. Ejikwa nwaanyị dapụta ụlọ elu. Sister Maggie, bịa gwa gị. Ọgamezo na kapanya eze mo ni debube. Awon. Suka awon ya simo na jo awon. Take na jo mo awon your ticket. Ticket eligwe ko ticket oku mo. Dem your ticket ni. O ka wara na agbago. Ticket nkworo ka mbe simbia mbia ni mahal every day na aku ticket eli hunu jire no. Imagine na call ya gbamgbam. Nna na tego hunu je na e feed days no no. Mwa wale bi nyege ticket eja kpata to fa bog rani enwe ticket m naza adama ba ticket Oganyam your ticket. enwe simi ka kama ngemi e mo na gna ba nwo nga ata O ni chori ra ya tan. mike gi mege bega ba maka maka chuku mzigo onye nwo O chori ra ya tan. iwe onye Oganyam your ha maka so gi mege ba maka nyam your ticket. gi mege ba maka kwa ga okpo mbie ga okpo ibe anu ga agbawa abo Ibie mo. hamo Oganyam your ticket. bia na bia wure ticket Oga, nyam your ticket. bia na bia wure ticket onye igbo gumna gi ga sim nye ga gi ga jara igbo gi bra akwọ n'aka ga hụ ga na ego igbo si ma we go ticket. You want to fight the government official. Government gini Government official. iwu government official n'ime aja mụ nwa government official in government ịma ụdị government nwo government nkịta enyere gị barrow na pen na amadi aha mma na-ede gị na-aza government official nwoke m tụzụrụ shini tiketi pọm n'ezuru Wait, mo azuru. pọm n'ihu nwụsị m Oga, nyam your ticket. ama egbugo nke udo Nyam your ticket. ama egbugo Nyam your ticket. ama egbugo Okay, don't worry. No, don't worry. You will see. You will see me today. You go abi. Don't worry, ga fun. onye osi
onye anwụrụ klọb izurulu uwe klọb agajaga klọb ndị mmụọ egbe eluigwe ndị mmụọ na ndị mmadụ bụkwa gị ihe na-emedu fopụrụ m go ịbịara na m ego ihe ha nna don't be silly lecha dị mkpa ma ha ka m nọ nwa young boy na-enwedị ihe mma Nat? Imo? Ala m. Anyị ga-ahụ n'echi. Chetakwa ego ahụ nna na m last week. Enwe ike iwepụta m ya n'oge anọ. Kama Mana Imo, kootu ka ekpokwa. Ele ihe m na-eyi bụ mbụ overall. Adị m eyi gown. Maka sọ na ọbụla nwere class. Onye ọbụla wụ onye ọrụ ihe ọbụla ị na-ara akpụrụ ọrụ ị kwesịrị inwe pattern nwee root na mụ na gị bịara nga epushi baro awụdị ya awụ na amawọdụ m what to wear and when to wear it ihe m wee corporate baro pusher awụdị m ụmụ ruru atịtị ma ọ m na-ebi otu m na-akwa baro mgbe ọla m gafere ụwa niile amara demie na ahụ demuri demie baro pusher no family anyị ihe iwu ndị corporate ka mgbe anyị wụ ụmụazị ihe ejiri zaa anyị zagide anyị nnọọ anyị too so we remain under it ịghọtago so ma alawa echinu ekwego anyị nara m last week iwepụtara m ya Ikpo suit na-achọ ya na-aga ego elukwego m nara gị ekwe m na-enye gị suit a ikpo Imo ngwa na ebe iso corporate gịnị baro pusher ka ọ dịwara m ahụhụ emejisela ego oyi iriela ahụhụ otu erie na kpọfụ rie na blade rie ihe niile akpochiene gị ọchị you don't think a human being because okwu ikwuru ngụ ugbo ọwụ na ọwụ onye nwere ndụ n'ime ndụ ya the way you should have reasoned would have been a way ọ ga-awụ gị represent all your constituency amara na ịwa na autopsy mana ote m chiri hụ ya ahụhụ karịrị gị n'ime anyway I'm on my way to my home. Kwuo nnọọ ihe ọbụla gbasara gị kwuo nnọọ ihe ọbụla sọrọ gị nnọọ maka na agbara gị nkịtị ka ị bịa nnọọ usoro anyị na-eme ha emeghe ebe a ifile nọ right gị egwu onye ọbụla ihe ọbụla ị chọrọ akwa ya ọrụ mma anyị ga-enwe ahụhụ ajọka lawa nnọọ mgbe anyị nwere ahụhụ na-emekwa mmadụ ya na-eme ka onye ara